Welcome back to my channel, my lovely people. I remain your lady Estina. Guys, in today's episode, we are going to touch the phrases in Igbo that you can use in the bathroom or toilet. Phrases you can use in bathroom and in toilets. So guys, stay tuned. Let's dive into it right away. Ngwa, can bido? Let's begin. But before I start, I would really like to say this very well. Like in the modern toilet or in the modern bathroom, you know that now you can get everything in one room. Unlike before, where you can get the bathroom different and the toilet different. But now you can get all in one room. But bathroom simply means ụlọ nsa ahụ, ụlọ nsa ahụ. But the toilet itself is ụlọ mposi, ụlọ mposi, mposi. Okay, so I will be using both of them depending on the phrases and what I'm referring to. Okay, I hope you got that. So unlike before, as I said, that you can get all of them in one place, but now you can get in one place, but before now you can get them differently. The bathroom is different and the toilet is different, but now you can get them in one place, all the same. They are all the same. So we are going to be making the phrases and depending on what we are saying about it. Okay, ka anyị bido. Ka m je wụọ ahụ, ka m je wụọ ahụ. I will be also writing it somewhere here, the words in Igbo and in English for easy understanding and for you to really, maybe when you come back to listen, you listen attentively, you will be reading it and following the Igbo and the English so that you will really get it. I will be writing it some down. I'll be writing it. It will be showing somewhere here. Kam je wo ahụ, kam je wo ahụ. Let me go and take my bath. Enyo dị na ụlọ nsọ ahụ a buru ibu. Enyo dị na ụlọ nsọ ahụ a buru ibu. Ọ chọrọ ịnyụ nsị. Ọ chọrọ ịnyụ nsị. He want to use the restroom. Ọ gara ime mposi. Ọ gara ime mposi. He went to use the restroom, the toilet. Biko, kpochapụ mkposi ahụ. Biko, kpochapụ mkposi ahụ. Please flush the toilet. Please flush the toilet. Ị kwọọla aka gị? Ị kwọọla aka gị? O ji ncha ntutu saa isi ya. O ji ncha ntutu saa isi ya. Ncha ntutu simply means shampoo. Shampoo. So he used the shampoo to wash his or her hair. O ji nnukwu mvọ vọ isi ya. O ji nnukwu mvọ vọ isi ya. Dọpụta mkpuchi ọkụ nsa ahụ ka mmiri gbapụ. Dọpụta mkpuchi ọkụ nsa ahụ ka mmiri gbapụ. That means there's something that you use to close the toilet. Just remove it so that the water will flush away. So the water will flow away. The something, maybe you cover it, is Oko nsa is the basin for bath or for washing hands. Oko nsa that double to remove. Mkpuchi ọkụ nsa ahụ ka mmiri gbapụ. Ada banyere onwe ya n'ime ọkụ nsa ahụ. Ada banyere onwe ya n'ime ọkụ nsa ahụ. Okay, that Ada just soaked herself in the basin, in the washing basin, or sort of. Ofu na emem ka m waa ahụ. Ofu simply means I'm sweating. I'm sweating. Let me go take my bath.
I'm sweating. Okpofu na-eme m ka m jee saa ahụ. Ụlọ mkposi a na-esi isi. Ụlọ mkposi a na-esi isi. The toilet is smelling. Biko, kowe akwa mmiri gị ebe a. Biko, kowe akwa mmiri gị ebe a. That means hang your towel. Akwa mmiri is towel. Kowe akwa mmiri gị ebe a. You should hang your towel here. Ana m asa eze kwa ụtụtụ na abalị. Ana m asa eze kwa ụtụtụ na abalị. I brush my teeth all morning and night. Kwa ụtụtụ na abalị. Gbanyụọ ọgbanaga ahụ. Gbanyụọ ọgbanaga ahụ. Gbanyụọ ọgbanaga ahụ. Ọgbanaga simply means the tap. The tap. Gbanyụọ to off. Off the toilet, yeah. Off the water. That's just the tap. Ọgbanaga is the tap. Off the tap. Yes. Off the tap. Gbanyụọ ọgbanaga ahụ. Mmiri na-atụpụta n'isi opi mmiri ahụ. Mmiri na-atụpụta n'isi opi mmiri ahụ. That the water is dropping from the shower. So, gbanyụọ ọgbanaga ahụ. Gbanyụọ ọgbanaga ahụ. Okay. Ịgbanyụọ ya, mmiri agaghị etụpụta na isi opi mmiri. So, mmiri na-atụpụta n'isi opi mmiri ahụ. So, that's just the shower there that the water is dropping there. Akụkụ ọgbanaga mmemme bụ nke mmiri ọkụ. Akụkụ ọgbanaga mmemme bụ nke mmiri ọkụ. We know at the tap where the signals, the blue and the red, when you twist your tap to the red, you know you want the hot water. But when you twist it to the blue side, you know you want the cold water. So that is what it's trying to say here. Akụkụ ọgbanaga mmemme bụ nke mmiri ọkụ. Okay? Akụkụ ọgbanaga mmemme bụ nke mmiri ọkụ. The part side of the tap that it is red is for hot water. Akụkụ ọgbanaga anụnụ anụnụ bụ nke mmiri oyi. Akụkụ ọgbanaga mmiri anụnụ, excuse me, akụkụ ọgbanaga anụnụ anụnụ bụ nke mmiri oyi. Okay? So the part is for the blue part is for the cold water. Okay, guys, have you watched to this extent? Have you gotten any value? Are you loving it? Have you gotten any new words you can use in the bathroom and the toilet? What are you still waiting for? Click on that and thumbs up. Give a thumb up to the video. And are you yet to subscribe? Hit that red subscription button. Let's keep going. Okay. Kaina ana m aga isa eze m. Ana m aga isa eze m. I'm going to brush my teeth. Kedu nke bụ atụ bekee m? Kedu nke bụ atụ bekee m? Which one is my toothbrush? Kedu nke bụ atụ bekee m? Ncha eze m agwụla. Ncha eze m agwụla. Ncha eze ọhụụ a na-ekpo ekpo. Ncha eze ọhụụ a na-ekpo ekpo. That simply means that this new toothpaste is mint. It's minty, or let's say. Ekwesịrị m ịkpụ afụ ọnụ m. Ekwesịrị m ịkpụ afụ ọnụ m. Ekwesịrị m ịkpụ afụ ọnụ m. Ka m kpụpụ afụ ọnụ m. Ka m kpụpụ afụ ọnụ m. Mamịrị na-akpa m. Mamịrị na-akpa m. Mamịrị na-akpa m. Afọ na-asa m. Afọ na-asa m. Maybe you are having a diarrhea and you just want to express it. Afọ na-asa m. Ncha bara m n'anya. Ncha bara m n'anya. Ncha bara m n'anya. Ụlọ mposi a na-amị amị. Ụlọ mposi a
na ami simply means sleepy. Maybe the floor is so sleepy. The floor of the bathroom or the toilet is sleepy. Ala ụlọ mposi a dere ede. Ala ụlọ mposi a dere ede. The floor of the toilet is so wet. Okay? Kedu agụba m ji akpụ aja ụkwụ m? Kedu agụba m ji akpụ aja ụkwụ m? Agụba simply means shaving stick or razor blade. Agụba. Kedu agụba m ji akpụ aji ụkwụ m? Ọ na-awụ ahụ kwa ụbọchị. Ọ na-awụ ahụ kwa ụbọchị. Ncha a na-esi isi ọma. Ncha a na-esi isi ọma. Iko m ji asa eze adịghị ọcha. Iko m ji asa eze adịghị ọcha. Ogbo m dara n'ala. Ogbo m dara n'ala. My sponge fall on the ground. Were akwa mmiri a hichaa ahụ gị. Were akwa mmiri a hichaa ahụ gị. Use this towel to wipe your body or to clean your body. Akwụkwọ mposi agwụla. Akwụkwọ mposi agwụla. That means the toilet tissue, the toilet paper is finished. Uzu jupụtara n'ụlọ mposi a. Uzu jupụtara n'ụlọ mposi a. Maybe when you are in the shower and you are having a shower, you lock up the windows and the toilet. So the dew that falls there is uzu. Uzu jupụtara n'ụlọ mposi. That means that the dew fills this house or this the toilet or the bathroom. Okay. Ọkụ nsa ahụ a asụchiela. Ọkụ nsa ahụ a asụchiela. That means the washing basin have been closed. Is closed maybe by something's hair or something that blocked the water passage. Ọkụ nsa ahụ a asụchiela. Ụfụfụ ncha jupụtara ebe a niile. Ụfụfụ ncha jupụtara ebe a niile. Ekwentị ya danyere n'ime mmiri ọkụ nsa ahụ. Ekwentị ya danyere n'ime ọkụ nsa ahụ. Excuse me. Ekwentị ya danyere n'ime ọkụ nsa ahụ. That means that the phone fell inside the washing basin. Okay. Mmiri ọkụ ka m ji asa ahụ. Mmiri ọkụ ka m ji asa ahụ. Ndị ọma, anyị ga-adọbiri ya ebe a. Eji m n'aka na ịmụtala otu ma ọ bụ mkpụrụ okwu abụọ ị nwere ike iji kọwaa onwe gị n'ihe gbasara ụlọ nsa ahụ ma ọ bụ ụlọ mposi. Ndewonu ndị ọma. If you're here on channel, have you subscribed to this channel, my lovely people? What are you still waiting for? Click there, support your lady. That's just the amazing way you can support by giving a thumbs up, by sharing that to your comments, sharing the video, telling someone that will tell someone that something good is happening here. Okay, my lovely people, see you in my next video. Bye-bye.